So, Elijah Enugu, nke adọghị aṅa, ịghọtala. Ịmana agwa m ụnụ na fighting grace will bring disgrace to you. What you were trying to avoid this show, men Enugu. You never wanted anybody to pull that kind of crowd in Enugu. And that was why who else can press that button? Believe me, that button was pressed. Governor Peter Mbado ignorant of that button. Even to press that button to intentionally make sure that Nebuko be no program Enugu. But they defeat you from Lagos, defeat you in Imo State, Batana Enugu State, defeat you about Enugu State. It's better ni put to a fight. Carry money put to a fight, a defeat you. Carry money put to a fight, a defeat you. The body of Christ is one, and that be anyway. A Jew denomination, a Jew new bishop or new father, a Jew anyway. How far? Okay, full. Tell me who has ever pulled that kind of crowd? That was what you were running away from. And you knew that even they say Ibuku Stadium is enough to show people if an has. Because lo and behold, the stadium was filled to overcapacity. Even a TT Stadium Nile Juleju. They even went to the extent of going Kafuzene they arrest Ebukobi, Kafuzene at the Crusade in Emehoyeme. Iwe wurukwa nke a wee mara na ike do na abọ na abọ ụbọchị amụrụ dike na mba ka amụrụ ibe mana dike na abụ fu ya karịrị ibe ekwuru m sị na oge ya agago does not mean that na ịdọrọzi ike and na ịdọrọzi ebube for ụfọdụ ndị ya ahụ ịzụpụta mmadụ ịchọkwazie ka ị fight onye ahụ ịzụpụtara ọ na ịmụ hụ na ọwụgodo ngo zụpụtara mmadụ na onye ahụ bilite na onye ahụ ya pụta with new innovation and new power in different dimensions. He had more superior than the analog. Now I'm going to fight that person. Tell the story in a disgraceful way. I am a day to the crusade. And set everything in motion. Thinking that now I have government button. Only na happy government button. No do na nkwa do na nkwa krikuku ayi gba na egwu agafego since mana ka na ebi yeri aka e shopu accept that na egwu agafego ishe ni yesinwo from Enugu State Government House we manipulate Enugu a more na power can come from outside Enugu and change what is going to happen in Enugu State. You never knew. Now today if you get kolokolo n'anya how will be you ama na no ebe no na ya dazi atikikele eze na ase na oworo na ema anyị gwa ndị mmadụ na jealousy do real mana ndị mmadụ ahụ ekweta. Agwa m ndị mmadụ na jealousy do real mana ndị mmadụ ahụ ekweta. Hapụ Ebuka Obi ka o mee ifenya na chi ihe bịalụ. It is also possible that also achọrọ m ikwu nke ahụ because ama m na ebe mmiri si wee ba n'opi ụgbọgụrụ. It can be a connivance or a conspiracy between Elijah and ndị otu achọzụ m ịkwa afọ ọzọ niile nọ n'Enugu nwere ike ịsị na ya nọ n'Enugu ka nke a mee mana ọ na-anọrụgo ome kolokolo n'anya ama ife meji ha akpọ Mathias weruzie ife a mee n'Enugu ma a na nyanwawo mmiri nsị ije na-ekwu this kind of ife a na-akpọ Mathias afa is more like an insult ka ọwụ ịghọtago. Mathias na-enegodi ife mee n'Enugu ọ ife na-eme n'Enugu kịta ọfụ na nke ahụ egwu ụmụazị nke ahụ egwu ndị a na-ele ana na kere afọ ife a nke a karịgo egwu a ife a wee bụ ndị senior men mana Evangelist Ebuka Obi batakwara Enugu defeat unu n'Enugu ka o wee gosi unu na nwoke nọ n'ife na-eme nwoke kwụ n'ọkụ so ọgụgọdụ na power o ji alụ ọrụ adịghọrọ power owu na o ji alụ ọrụ mere o ji wee defeat unu niile debere ahụ na unu ji nke Chineke alụ ọrụ ife ọ na da power super power ka ọwụ ịghọtara. Nke a ka wụ intro ka njecha ebe m na-ejebata ka anyị wee analyze ya ife merụ n'Enugu ọfụma wee gwa ndị na-ebigheri aka bigheriwe n'aka ịghọtara bigheriwe n'aka ama na ụlọ ya ada achọ ndị dụka m ka ebe anụ
ono ya dash on dedo kan kele ebe han e odago. But it's a shame, na unu niile ma na unu niile suppose to collaborate aka nye aka we welcome this young man n'Enugu owulu collective glory ya ha na-etuwu ga-etuwu unu niile ugo but you people have unu egosigo owesi ka ogosi unu I did it and I did it pure. This is very disgraceful. This is very disgraceful. This is very disgraceful. This is very disgraceful. If he fele na-apụta n'ime unu ụkwụ na agba onwe unu mgba onye kwụrụ ọta anwụtu oye na mụ weze ya akwụ ọtọ n'ụwa program nwoke mmadụ kwadochalụ unu chọkwa unu wolu ede wee frustrate ye program ye because na unu mana ife na-achọ ime n'Enugu ya a remarkable something. I'm even beginning to think that this may be bigger than what happened in Ngobala. Yes, Chineke maka o si eme ife o decide ya ka o put unu to shame. So ndị chọziri ka a na-compare onye me nka jezienụ ka unu compare ha na-abụ. Stadium was filled to capacity. O juru eju n'ọnụ ọfọdụ ndị mmadụ ịnọ n'elu. Only one Obi can run it. In this present time anyị nọ na ya ọsọ Ebuka Obi nwere ike ịrụ ọnụ ya. So ka anyị jee ka anyị pụta ka ụbọchị taa mara anyị mana nke a ka mbido. We will revisit what we have stopped. Ịghọtago ka anyị tikwa pala na kampụ ndị ịma na pala anyị tiri unu n'ahụ apụgo anyị etikwa mụ pala n'ime unu ezugo. Parrot one, the dog, ona.